ọ bụrụ na ije n'ụlọ ọgwụ asị na ọbara adịghị gị n'arụ, nwanne, don't panic, don't worry, na ihe ị ga-emere m ka ọbara gị nwee ike ịgbanite ọfụma. Nke mbụ, jee chọbara m afịfịa ọgwụ a ụnụ na-afụ nji n'aka ebe a. Ọ bụ na English na-enye, a na-akpọ ya Ostendia Spanders. Nee ya anya ọfụma, ndị Igbo na-akpọ ya ọgwụ ọbara. Ọ na-afụ ka flawa ya na-adị, nke bụ fresh one ya. Nya bụ ihe mara mma nke ukwuu. Ọ na-adị mma inweta ya bụ ihe ka ị kọọrọ ya na be gị. Ọ bụrụ na ị weta m afịfịa ọgwụ a ebe ọ dị ukwu na nnukwu ya, then ije wetara m lemongrass, is optional. Ị nwere ike itinye lemongrass, ị nwere ike ịhapụ ya, ị nwere ike isi nye ụdị ọ dị. Then ọ bụrụ na ị weta ya, ịsa ya ọfụma, tinyere nye n'ite, siere nye just 10 minutes. Ị ga-afụ na color ya ga-echange. Then ime gịnị? Ị ga na-aṅụrụ nya n'ụtụtụ, efifie maọbụ n'abalị, depend oge ị nọ n'ụlọ. Na-emechitere m ihe anya. Ị ga-afụ na before 2 weeks to 1 month ihe chi ha n'ụlọ ọgwụ, anyị asị gị kedu ka anya bụ ihe si were mee.